Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji bịa taa. Onye ọbụla mụrụ nwa ledo nwa ya anya ma jidesie ya aka ike n'ihi na ụwa epuola nku. Aka akparala otu nwaanyị ya na otu nwa okorobịa bụ ndị azụmahịa ha ma anya ya nke ọma bụ ịgba mgbere ụmụaka. Nke a mere n'obodo Uli nke nọ n'ime steeti Anambra, dịka ejidere ya bụ mmadụ abụọ ha na otu nwata bụ onye nke ha tọrọla ma nọrọ n'usoro ịkpọfe n'aka onye nke ga-azụ ya. Dịka a na-agba ha ajụjụ ọnụ, mmadụ abụọ a na-ekwu okwu ha ji ọnụ ha wekwupụta ego ole ha na ndị ha na-agbakọ mgbere ụmụaka kpebiri na a ga-enye ha n'isi ya bụ nwata bụ onye nke ha tọtarala atọta. Ka ya bụ ajụjụ ọnụ ya na nnyocha ka na-agakwa n'iru ebe ahụ, a natara nke nwaanyị akpa obu n'aka wee mepee ya bụ nke ihe a hụrụ n'ime ya bụ ụmụ ihe dị iche iche eji arata ụmụaka nso, dịka achịcha eko eko bụ nke ndị bekee kpọrọ biskit ya na ọtụmọkpọ nke ekechiri ekechi n'ime ya bụ akpa. A sịla na Solex si kama lere onyonyo ya. Ịmala ị ga-akpọpụta those people. Okay, hold on. I confirm that the total sum of 400,000 naira was transferred to your account for you to get this boy. And give one from that family, Popia, where Madam, ego ka ijidere yesterday. Kusio quick, ebe ka wudere lawo. Awo mama. Ka wudere when? Around after 4 today or yesterday. Yesterday. Ego ole mgbe anyị jere ebe ejiri kute nwa ego ole ka a gwara anyị na-akwụrụ ụnụ lab for getting this 920 what? 1000. Ego ole ka ị gwara anyị Lord with you ndị nwa ga-eweta ka e wee kwụshiga 520,000. Ego ole ka ị gwaziri anyị Ikenna bụ nwa brother ya eweta 400. Akwime ka anyị marala ibigo Uli a before. Na-ekwusi okwu ike ya nyere ekwu okwu a audience akwa gwara anyị na ibigo Uli a before. Ka pati ebe Uli ibigoro before now. Some these people ka ha si ebe a ụmụ ebuke ka ibiri mgbe anyị ibiri ebe a gịnị ka ị na-eme? Ilere restaurant. Then kere akpa na woman kere akpa ya ahụ weta akpa biko ndebe anyị lee na anya ebe a watch carefully ihe ebe akpa this woman ihe abụ dịka anyị yọrọ unu yesterday ile eji occasion kpochie nwa gị n'ụlọ. Ihe abụ biskit ejila akpa eji enye ụmụazị and just ewere biskit a ihe abụ sham ihe abụ ọgwụ juju mana onye dịka ọgwụ eme gịnị ihe abụ ọgwụ eji tinye na biskit a ewere biskit a nyesi ụmụazị a ha ama mmazi ihe ha na-eme. And to the glory of God, when we met this sinless and innocent son of Uli Anambra. Mgbe anyị fụrụ ya this morning, mgbe nwa fụrụ ụmụnne ọ mara ya fụgo ndebe ha. So ka ekele dịrị Chineke while the investigation continues. Akwụghịla ya bụ ihe onyonyo. Ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-eso ebere anyị esonye asị gị daalụkwa jide ka iji onye ọma. Gị onye taa bụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ka Instagram ka ị na-ahụ ihe onyonyo biko pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ahụ ya bụ ihe onyonyo biko pịara m subscribe ya na mgbịrịgba anya ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị. Ọkwa na TikTok ka ị na-ekiri ya bụ ihe onyonyo nwanne, biko tikiere m ya ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu, asị m ọ ga-adịrụ unu mma ise.